picture dị n'elu ebe a, just like etu si ekwu mbụ, onye dị ife ka a na-akpọ mobilistic global auto, ịghọtago, onye awụ onye nke anyị ka ọwụ obi America, ọ na-ele moto, onye mma ọfụma, ịghọtago, malụkwa bezon ife ọ na-eme, and ịghọtago, the records are there. Onye a system o ji ele moto nke ya ewu, o nidiri oke inye ya all the money. Ife o nidiri ewu igwe moto ị nidiri, then ọ gwaghị ego na moto ahụ wụ n'auction, ọgụ na ya Iri Ji ego na ya discuss about the fact is that now deposit ka ihe eme, then obi dị moto n'auction, gopụtara moto ekwu agba ụgwọ eshipụ moto to Nigeria, ịghọtago. So nyanwakwu na ọ dị eme ọ narụghị ego, oje nọ go na ekwuo moto unu chọrọ, ọgbaghị na ife moto anọ na inye commitment, then nyanwa aba ife ọ na-eme, ogopụta ahụ moto n'auction, ogopụta ahụ moto anywhere, ịghọta na ekwu agba ya ụgwọ. Ifu moto unu egopụtago moto ekwu agba ya ụgwọ, shipụrụ moto ga nọrọ his way back to Nigeria, ịghọtago, depending on ife go na ya richiri. The phone numbers are there, Nigerian phone number and the number in America. ịghọtana. Now, Dangote refinery gbara ọkụ. Christ Embassy Church gbaa ọkụ. Oge church ndị Christ Embassy gbara ọkụ, ụmụnne anyị nọrọ all over Facebook, even Mathias ha ncha niile nọrọ all over Facebook na jubilate na mock Christians, na mock Pastor Chris Oyakilome, na mock ndị Christ Embassy, na agwa ha na Jesus Christ edezat go ha, na agwa ha na ọ bụrụ na ndị fire service bịa dia ha ma na Jesus the powerless. They said all manner of things just to make sure that na family Christians are good and fine. Now, Dangote refinery, few days later, Boko, owned by an Hausa man, he got to go. Uzoma Chibeze, Uzoma, one name Otekwana, Otekwana, as again, get him. You are welcome, brother. You got to go. Dangote refinery, Boko. Now, let me tell you, no problem na hasale, no Unya that they don't want to talk about Unya because no Unya a Muslim, no Unya Islam gone belu. Always something melu supposedly put attention for them to talk about this Dangote refinery Baroko. If not for anything, Etuaho, Chris Oyakilome wedu religious as a Christian. Etuaho, some of our Christian brothers, Mr. Igbo and the likes of them, wedu religious as Christians. Etuaka Dangote wedu religious as a Muslim. Etuaka Dangote wedu religious as a Muslim. So many mosques n'ugwu Hausa, even na Kano, ko jinala ege single-handedly, no mosque na Kano. So many mosques all over, ko also will gain finance their day-to-day running of Eva. Every day, on a follow-up in their Muslim prayers, has be. So, an Hausa man who is a Muslim is even more religious than even we Christians. Now, I was waiting for Mathias and his people. Obioma Joshua, you are welcome. Thank you very much. I was waiting for Mathias and his people. No bro na fasi na egwu ada atufa. No bro na fasi na ha yorumbe na afọ. No bro na ha se na ha amahife ayeme. I was waiting for them to mock Dangote, mock Chineke fana ekpere achọ me kwafe na Mathias Juno ya kwafe ohomu wonye ya akpọ. You got to go? I was waiting for him to call Dangote, mock him, and mock, because if we suppose to mission no do against any spiritual god or any religious god on them mother and worship for reason best known to them. Now let me tell you also, okay, for John Dalo, let me tell you, make you also to understand that
so many of our Igbo brothers are gradually oh gosh, good afternoon. Good evening. Let me also tell you that so many of our Igbo brothers are gradually getting converted to Ndoka Alakuba. So many of our Igbo brothers are gradually converting to Oka Alakuba. So, kena hanusa Christians ogo na fa na akpo Jesus. Edo aware that na azu welegu na ndebe ahịa akpọba n'isi nana ije n'Enugu steeti je n'Imo steeti enwe na so many of ndị Igbo anyị na-eje ụka alakụba. Now even not only that, a convert go akwụkwọ ha a convert go akwụkwọ ha to Igbo language ka iwe malụ how deep ndị abagoro n'ebe anyị nọ. A convert go akwụkwọ ha to Igbo language. You want to go? Now, that is not my problem because only on a right to worship any god or chori worship. But the point in chori work there since so na Mathias na ndo to ye hojem to ta na mada yezuru hike at the mention of that name Jesus. Kedife batalo na ha moku ho aliko no mweye mwe refinery ye gbara ọkụ. Kedife batalo na ha moku he jetalie na onye ndị alakụba na-ekpelu abịa ọzọ ye mgbe that refinery gbara ọkụ. Shetarie no Nigeria merie because they will tell Kiso ya Kilome na Nigeria has happened to you. Ka ife kpata na unu echetahụrụ ya no Nigeria that has happened to him. That no alakụba ahụ ọ na-ekpelu na o nweghị ike ịzọpụta in any way. Ka ife kpata na unu echetahụ ya. Now, na ife do significant mmerụ nji wee sịrị na ife a suppose to draw attention ha into talking about it. But they ran away like cowards, which they are. Odumeje bula amụma maka Dangote refinery agbara ọkụ. Prophecy Odumeje ahụ supposed to get her to start talking. I was waiting for them ka ha bido ikwu okwu, ka ha bido na wag ile ha etu ha si ekwu on a normal. But all the things in Melu supposed to draw attention her into talking about that refinery. They all ran away. Kerife na hatu hewu. How they take Christians for granted. Because of my Christians, they preach forgiveness. Emalu no bikalo by camera ti wana imuke na alusimenti. That refinery yabaloko. Ti picture ye wota ebe factory na emefa ti nke onye si dala koba na ekperu ti an even question for 1 minute through one question, a blasphemous question against onye dala koba na ekperu obodo one no na e wata go obodo one no na ha juru ebe niile ha locate mu ebe one no na meye na ịmarụ na obi kara wo I want you to do it. Oh gosh, thank you very much. If I hear them, Nicholas Obisielike, thank you very much. Azubike Onuzulike Ethiopia, they know better. They gotta go. They know better. But any Pharisees, Victor Ezedelu. Oye meye mana owuru onye Igbo mo wori fo na concerning ụka efo ha amapụta kele onye ha na-aghọwu ụmụ itibori bụ ụfọdụ nọgasị bai ka ha ji ụbụrụ ha were agwa aja ịghọtago ka ha ji ụbụrụ ha were agwa aja emebuo na video oge mbụ wee kwuo maka ụka alakụba na spread fast na Igbo ife mmadụ bịa na comment section bịa dere ụmụ no ka mma na ndị be anyị jebere ụka alakụba karịa na ndị be anyị kpere Chineke ka i wee fụ ife ndị a na-ewu isi anyị. Achọrọ nke ife ndị a na-ewu isi anyị. Achọrọ ka ife ndị a na-ewu isi anyị na-ewu isi anyị nwa ụmụnne ha sịkwuru na ha chọrọ ndị Igbo ndụ. Ha sịkwuru na ha chọrọ Igbo ndụ. Ha sị na fa chọrọ Igbo ndụ. Ha chọkwara Igbo ndụ. Ha chọrọ Igbo ndụ. Egwu ada atụ fa gbanye kamera
camera because if unu na-achọ ka unu gosi anyị na religion enweghị ife omegolo Nigeria in any way. Yes, unu chọrọ ka unu gwa anyị na religion enwepụghị ife omero Nigeria in any way na bendọcha. So ana m ajụ unu, nwanne anyị nwoke onye ugwu factory ya gbara ọkụ, onye Australia ka ọwụ, onye Germany ka ọwụ, or an American ka ọwụ, ọkwa onye Nigeria ya ka ọwụ. Too religious, just even more religious than the rest of us. Umechi ọnụ ọrụ Mr. Ibu ọgbai camera ọ bụrụ church in anywhere ọgbai camera because no na understand the good preaching of that forgiveness. So now understand the go take advantage of that preaching of tolerance Christians in preaching among them. You got to go. I need to make then I will tell them, because name will some schools name a lot of things name na schools are or you are possible from na school. If you want to be honest to yourself, or you are possible from na school, because name a reported cases of plane plane or stop lunde by from a canaba flight to China they job do need. Because now they repeated reported cases of mado moto ekuli n'ụzọ ọkapụsịrị ndị bayi ideje Lagos today. Ife dị mma enwekwo ụzọ inwere ike, ife dị mma o nwere ife ọjọọ na-eme n'ime. I suppose dole ịdara ekwukwu ka akwụsị ya akwụsị. Ife suppose ide emewo nwe ụzọ ịma anyị si wee correct ife ha adụghọ mma na-eme na ị na-agba ya ma na constructive and not destructive. I can not show you na abụọ. Or two different things mean different things. Okay, it is either you are coming from constructive part or you are being destructive. Manage to destructive. Are you shocking to it? But I'm holy. Onya mama renji ihede ile mgba ile professor ihede the academic juggernaut. Yes, the learned colleague, professor of all professors. I challenge you to I challenge you to bring up that case of one night woke onyawosa company baloko. Wotaye de veni huakuko, joya jojo. If I hold a geneva bela lakobe jebelu, onya hane jebelu, no nya desert the company where walk, no nya abandon ye, no if onya hume. I want you to do that. Mathias, I challenge you. I challenge you to make a joke with it. You may make that joke. I want you to touch your hand of former religious background. On them, Isiagu Jesus Onyala, Jesus Onyohi, Jesus Onyefa. I command you to do it. Yes. Even Abel Damina. Abel Damina. I challenge you in on your church yaho. Woku maka church ya balo maka this thing baloko. Kwoye koto onye ndala kuba na ekpelu. Ha meru sala obosia. Unu niile no observe all their Salah holiday. Aya no noise. Una agbaghị na ndọcha na-eme nka, una agbaghị na ndọcha na-eme nka, a na-eme nka, unu mechiri ọnụ, observe ya, even na East, observe ya, bank alụghị ọrụ, schools alụghị ọrụ, ma ebe niile, every government establishment alụghị ọrụ, unu swallow ya, unu enweghị any problem with that. Unu enweghị any problem with that, because unu na-atụ egwu, unu fụrụ Bible, nenecha Bible etu Bible ụdụ, gbata Bible anya. Because no man if any na Bible from beginning to end is talking about peace. And that advantage you couldn't take. Little magic Ebuka Obi men on our officiana. Each way goes on if unu nebe. Unu device ya means. Unu what are the need for that oyiwo our learned colleague. Our legal juggernaut solo mgbe mati wa mama bịa n'office for settlement Michael Zekumen. Unu wee ghọta the need to start applying the use of that in window. Unu ghọta
because na agbalụ n'ọgwụ unu gbanye unu understand ya immediately. Biko nu achọrọ m etu ahụ unu si amụọkụ ndị be anyị. Ịpụta ebe moto nwere accident, ịmụọkụ onye Igbo ibe gị. Ịpụta ebe ngwafịa mmadụ gbara ọkụ, ịmụọkụ onye Igbo ibe gị. Ịpụta ebe unu onye Igbo ibe gị gbara ọkụ, ịmụọkụ ya. Ịpụta ebe moto gbara ọkụ, ịmụọkụ ndị nọ n'ime, gwa ha na Jizọs Kraịst edizatgo ha, na Jizọs Kraịst agbahapụgo ha. Asịkwana mụ agwakwana mụ na Christianity wụ because of nọ ndị Igbo. Ndị Igbo be anyị na-ekpere alakụba, a na-echenji Chukwuemeka to afa ndebe ha steady, na-echeki Agozie to afa ndebe ha steady. Ịda ụtụ ife a na-agwa jee n'Imo steeti, jee n'ebe ndị alakụba na-ekpe okpukpere alakụba ha n'Imo steeti. Ịbata ebe ahụ 30 to 40% of people nọ dị awụ ndị Igbo. Jee n'Enugu steeti, ilo n'Enugu steeti, gaa n'ụlọ alakụba niile ịmụ ebe ahụ 30 to 40% of ndị na ebe ahụ ndị Igbo. Jee ifu na North be ha, ilo n'ugwu Awụsa be ha 10% to 20% of ndị ya afụ n'ime ebe ahụ ndị Igbo be anyị. Ịfụ ha eyicha akwa ndebe akwa ahụ yiri ihe ha batakwa obodo, ịfụ ha chịkọrọ ife ha na-achị n'aka. Ịghọtago? Henry Chukwudi hapụ ndị egbe ha na-anyụ ọkụ, hapụ ndị egbe ha na-anyụ ọkụ. I challenge you since ị sị na ị kwuru na religion has never done anything and can never help Nigeria. Unu kwurie now, unu chefuo na abịa na Nigeria, not all religion dominated more than 80% of Nigerian population. Unu chefu. In fact, Christianity na the other one na agba, if not 40-40 or 45-43. The difference is not much. And that other one is fast taking over. He is fast taking over. Yes, he is fast taking over because Ndi Igbo na-aduzi converted to that particular one. Nke ọbụla ị nọ na o nwere onye ikpere ifu na ị na-ekpelu. Ndị eni nwere onye ha na-ekpelu. Anyị nwere in terms of Christianity nke anyị nwere ndị anyị na-ekpelu, onye nke anyị na-ekpelu. Yes. So ọ bụrụ na onye nke anyị na-ekpelu abandonụrụ Christ Embassy, abandonụ ndị niile ahụ nwere accident, abandonụ ndị niile shop ha gbara ọkụ, abandonụ ndị niile rịara ahụ nwụrụ anwụ, kelee onye abandonụrụ nwanne anyị nwoke onye Hausa company ya gbara ọkụ. Company ahụ supposed ịdụgo mkpa because na ọ bụrụ na company ahụ rụrụ ọrụ, anyị ma the benefit of it. Odumeje buru amụma. I was waiting for amụma Odumeje ka ọ kpagharịa ebe niile. Yes, ka ọ kpagharịa ebe niile ka ndị mmadụ webata nwoke ma in picture, ka ụnụ pịawala ya azụ, unu mechie ọnụ, unu ekwughị okwu. It speaks volume. Silence unu speaks volume. Silence unu speaks volume. Ịghọtago? ọsọ ebe ndị ụka nọkwụnụ na-awa anya, nchịkọ na-awa anya ụmaka na ọ nọ n'obere mmiri. Ịghọtago? Nchịkọ na-echi eze ụmaka na ọ nọ n'obere mmiri. Ihede, prọfesọ Ihede, onye amụma Arenji, ma ọwụ dis comedy na-ada na-eme ịpụta iburu okwuchi ife ebe pastọ na-ekwu okwu, ime nọ na-ekwu ife, pịatu onye kpọọ ya onye asị. I challenge you ịchọ a cleric n'ụka alakụba. Yes, TV ye made that thing. Your body go hear am. Your body go hear am. Ahụ ya agwaghị eziokwu. I challenge you to do that. In fact, I challenge you to buy camera today. Kwuo na onye ndị ụka alakụba na-ekpelu no abandonụrụ nwanne anyị nwoke Dan jee gote. Kwuo ihe na onye ndị ụka alakụba na-ekpelu abandonụrụ nwanne anyị Daniel jee gote kọmpanyi wee gba ọkụ. Kwuo ihe na ịmalụ na obi karọwụ ụna ya ekwu ya. Onye ka njisi na sometimes ịdakwa na reply ụnụ we dey waste time because na ụnụ mgbe ifunu na-ebe religion now or restricted to a certain religion. Even ije na Dubai, ha bụ highly religious. Ịghọtago?
You gotta go. Yeah? Dalo, Franco Wolabi. Yeah? Ije na Dubai. Dubai do highly religious. Je na Saudi Arabia. If I wo obodo, okpukpere shi ya na-ekwu kita, nwanna anyị nwoke danu je gote na ekpere. Obodo niile a na-akpọ kita. Some of the Asian countries are. You gotta go. Or Asia. Arab. Some of these Arab countries. Or if ha na-ekpere. And the ha na-ekpe na-ekpesiri ike. Kedu ife kpatalụ na mgbe mmiri tokpuru na Dubai? Kedu ife kpata na mgbe mmiri zoro topo na Dubai? Kedu ife kpata na ụmụnne anyị nọ n'ihu akwụkwọ na ụlọ agbaghọ ndị Dubai na onye ahụ ha na-ekpelu akpọrọ isi ana ekpe na alakụba nọ abandonụrụ ha? Kedu ife kpata na ụlọ agbaghọ ndị Dubai kelee ebe chi ha nọ mmiri ahụ zoro wee tokpo Dubai? Kedu ife kpata na ụlọ ekwuo ihe? Ana m ajụ ụlọ nchekọ na nwanyị ahụ nọ n'obere mmiri. Ịghọtago? Even the go to buyer, even onye goje eru wee jesi thank you. Even onye goje eru wee jesi thank you yawo every day. Onye repeat gide ofife na Facebook, repeat gide. These are some Christians I'm very ashamed of. I am very ashamed of them. I am very ashamed of them. Yes, if they had a meme. If they had a meme, that factory, that refinery, Waloko, Hanchani le say to that bin binyono ha, wonye tano chom. Mande jeli Egypt to holiday bata. Mande jeli Egypt to holiday bata. Onye nke jere Egypt chefukwara ịgwa anyị na Egypt ebe ahụ o jere na ịfụrụ ndị ụka na-akpụ isi ala ka nkụ in numbers ebe ahụ. Did he talk about them when talking about religion? No. O focus kwalụ more on that particular peaceful one onye ọ natatara anya. Ifu n'ebe ahụ ọ nọ, obodo ahụ o jelu nwelu if not ụka ndị alakụba more than even the Bible. Yes, than the Bible. You know what I go? So I am asking myself now, I say, Nda unwele ebe fana ato je special. Unwele nde fana ato jo special. Mwende hapatara anya special. Kwota konya wolo ibe cement plant. Balokwa, God forbid. Onya wolo Chikasin village. Onya wolo capital oil and gas. He chetarie na cathedral oji ego jelo. O na Chineke ololo cathedral a abianose. Onye ga ya gụta ni mosque one oji egelu n'ugwu Hausa. Ya gụta ya ọnụ. Ebe ndị alakụba na-ekpe ekpere. Ya gụta ndị oji egelu n'ugwu Hausa. Ya gụta mu ya ọnụ. Ya gụta ni their cleric one no under his payroll ọ na-akwụ ụgwọ every month. Ya gụta mu ha ọnụ. Kedu ife kpatara na unu eti ho picture ye? Ti refinery ahụ. Say an image of that onye alakụba ha na-ekperu. Mụwa ya mụ. Ka ọ sọta n'ugwu Hausa. Ma ikwu na ibe nọ n'ugwu Hausa. Mana ha ya achọ nweta. Believe me. Fa ga-achọ nweta ebe ọsọkwa ogo nọrọ. Ọsọkwa nọrọ Katangora. Ọsọkwa nọrọ America. Fa ga-achọ nweta. Fe na gwa opio. Ma ọwụwa nọ kọsịcharịsị kịta. Ọwụwa nọ kọsịcharịsị mmadụ ka ha ya abịago pọstọ n'ụwa God ọ na-ekpelu. Pọstọ n'ụwa Chineke ọ na-ekpelu. Ịghọtago na ọ bụrụ na ọkọsụ mmadụ ka ha ya abịago kịta pọstọ n'ụwa Chineke ọ na-ekpelu. Yes, mgbe nwunye ya nwụrụ ama m ife few element kwuru fụ na ndị mmadụ abaghị into ife ha na-ekwu ha mechie ọnụ. Probably because na kọsịcharịsị abụrụ somehow a controversial person. You got to go. Koscielny abụrụ somehow a controversial person. So, ọ bụrụ na iju onwe gị ajụjụ, unu ewele nya iju onwe na ajụjụ, unu ewele aka unu zaa ajụjụ ahụ unu jụrụ onwe unu. Unu coward. Unu wakpa egwu ụjọ na-atụ unu. Unu the selected. You got to go. When you are talking about religion in Nigeria, I want you to understand that there were two major
religions dominating in Nigeria, which is Christianity and Ndi Alakoba. So ọbụrụ na ị na-ekwu na religion wu problem Nigeria, ndị Igbo abụrụ sọ ndị were habitat of this country. In fact, ndị Igbo nọ na ebe na map baye, ebe na map of Nigeria sef. Ịghọtago, ebe na map of Nigeria, ị afụ the little place ebe ndị Igbo nọ. Ịghọtago, ị afụ ebe ndị Igbo nọ. The other part ị na-afụ kawu Nigeria. In case if you don't know, the other part ị ka na-afụ kawu Nigeria. So Igbos cannot just be the only people being the whole Nigeria. So when you are talking about religion being the problem of Nigeria, I want you to talk about those religions. Can you talk about them? Call for no Ekwanda koha, Ekwanda koha, Emanonda ne beru koha, Emanonda ne beru koha, Emanonda clerics no nanda, clergymen no nanda, boha, Emanonda clerics no nanda, bofa. Tia kwa Monday hammer, Pia Sunday hammer, more Pia Saturday hammer. Neman will be caro. Based on that, I am staking 1 million naira. I am staking 1 million. Even just stake 1 million because now man Maria for one day I'll be in a comment section. See me Ezugo. Nan ego ne do to Ezugo nan ego ne do to. I am staking 1 million. Omwendo ego. I will tell you people. I challenge Mathias. I challenge Ihed. I challenge Onyamoma Renji. I challenge Mazidibia. I challenge Kelafaha, Mama 3G, Chisomama, Abalanze Onyeka, Kelafaha Gase, Mafaha, Humphrey. I challenge all of you. Bonafaha, Anna Fugase. I challenge all of you. Why no camera on? More kuono danu jego talo mi ife with the chukwa nda lakobane belu. More kuono ubelechi yaho. Bani no Nigeria u problem ye na Nigeria mego ye no blow that nonsense for one belu. More kuono ye. I want people to mock that religion on the belu. Bani na that religion e fail gay. Bani na that religion e fail gay. Bani na no mwelu need na no mado wo God to nyanwa. I'm not a far hold a polisi alakoba. Action kono kowa kwari ye etu unu si akowala ye. Emwa memu haye in 3 videos. Pia video so 1 million naira for you. Many hoye mana na kunume. Amali no wende ka yeti ego. Meye Nigerians want to learn now. Maximus Patrick, you are welcome, sir. Watching from Mozambique, Maputo. You want to go? Eh? Maximus Patrick, Kenelumo, Obune Menzelu. Eh? Esboto Kogom. You want to go? So, I challenge you people. To do this video and put it on Facebook, social media. Aye, so we aye. Kamaro sokolo. Acho mema osokolo. Ono batalo Christianity anya. Religion is the problem of Nigeria. Religion is the problem of Africa. But when we say Christianity, yeah, oh Petro, go nwoke. Nwanne nwoke nya na achi amanonda Anambra for Nigerians ko na achi. Ugo also. Yeah. Oh, go nwoke ko. You other go on and my cousin. You see? They cannot do that. They will all run away. Yeah? Hana wa okafana kofanisi. Ebuka Obi me charalam hanchani na amapota. Mwaho ejideru nwata nwaanyị Igbo jelu ijezi ozi ọma n'ugwu Hausa. Wee wolo okwute wee tuwo ye apostleship ụzọ wee relocate ye family ye to
Port Harcourt kelee ebe Mathias ha nọ. Yeah, and Ifeanyi Nzelu Stephen, ịma ha ncha niile. Yes, ịma ha ncha niile. Ọ bụ na-eme na anụ my cousin ada nke tọrọ my dad, onye nke anyị kwalụ na April. Ọ ada nwaanyị ka ọ bụ na-eme na anụ, ọ na-anụ nwaanyị n'ime my house, confirm like this. Yes, anyị niile nọkọrọ na akwamozu a oke ọgọ ezigbo mmadụ. Ịghọtago? So you get what I'm saying? So ana m eme expect mgbe ahụ eji okwute tụwu nwanne anyị nwaanyị onye Igbo. I was expecting them to be all over Facebook bashing on that. Onye n'ime ha menwurie ehosisi ahụ ezedo ha n'ọnụ, eze ahụ ha ji ata alụ, eze ahụ o ji eme hafụ Ebuka Obi, ọ dị ka ọfata wuoye ehosisi ahụ ọnụ ya gburu one ka nda jitekọrọ ndị Igbo mee ha 1 2 3 kelee ebe ha nọ, ha ekwu okwu, ha na-atụ egwu because na fama ha ma ife do likely to happen na ịpụ dị ala. Onwere challenge enyi 1 million, in fact 1.5 ka mezie ka baza 1.5 ọka ha obi gbai kamera go mọkụ ọnụ shi ọ na-ekperu, mọkụ ọnụ religion ahụ ọ na-ekperu, ọ na-ekpe na ka mmanụ zụkpụrụ ọnụfụ ha kwa onye yi kasọk, ụnụfụ onye yi kasọk, fụ onye kpọrọ suit tii tai tii kọla n'onu, unu eso ọnụ ilu na-agba ka mgba, ilu na-agba ka ụkwa, ilu na-agba ka ụkwa. Ofu onye accept this challenge this 1.5. Religion is the problem of Nigeria. Also Christianity wu religion enwe na Nigeria. Also ndị Igbo bi na Nigeria. Even no more ndị Igbo anyị na-ekpezi the other religion kazi nkụ. Ndị Igbo anyị na-ekpe alakụba ka nkụ. Ekwugo nyasị ndị Igbo anyị butere mystic ndị India do too much. Mystic, in fact Indian temple enwe na Nigeria kịta do too much. Ịbata na ala Igbo, Indian temple enwe na ala Igbo do too much. Indian temple enwe na ala Igbo do too much. Ndị ji mystic were alụ ọlụ do too much na ala Igbo. Unu mechie ọnụ, unu mechie anya unu na-achụ sọ Bible kwụrụ na-achụ Jordan buku kwano tacham ka ndị agwago the reward for blasphemy. Tacham ka ndị agwago ifewu the reward to blasphemy. Aha agba drop onye ọ na-amụ ifewu and onye ọ na maka ya esi wee savụ ya onwe mgbe njikwu na ya savụ ya peacefully, ekwuho na ya savụ ya peacefully. Ọ woto ka ya anarị ya, woto ka ya anarị ya. So kwuye ka iti onwe na ndị ga kịta, ka ịdụ careful na ị na-aga, ka ịdụ careful ka ị na-aga, because obele nwa n'ime ha dụ 15 years nwere ike sort out self. O nwere ike sort out. Wilfred Franklin, thank God na ibi na a country ebe enwere 80 to 90% of ife a na-ekwu. Yes, kedu ka esi aṅụ alcohol na Dubai? Anyị nwanwụ na airport ka anyị na-egote wee gotara ihe ndị anyị chọrọ igotara ya. Yes, na airport ka anyị na-egote, iburu ihe na airport. Heineken nwụ na airport ka anyị na-egote Heineken, buru ihe wee bata na hotel room ebe ị nọ. Yes, ka i wee fụ how religious ha dụ nke na ihe bugharị alcohol anyhow, ihe bugharị alcohol anyhow na Dubai. Nwaanyị pụta okpuchisi ihu, ekpuchisicha onwe ihe, ọkawo how religious ndị adụ. Ịbịa na ugwu Hausa, o nwere ife polisi, o nwere polisi ha nwelu na-achụgharị ma ndị indecent dressing, ma ndị say tattoo, ma ndị kpara isi, ma ndị earring, all those irresponsible acts. Nwere polisi ha nwelu na-achụgharị ha nwere court ha ji ekpe ikpe nke ha
anwa bupụta na kọt ahụ ama m ife meji ha akpụgasị afa ha ebubata ya na kọt ahụ ife meji ha akpọ afa ha na ntụ anyị si atụ egwu ka m si atụ egwu etu aka onye ọna si atụ egwu ị na-atụ egwu ana m atụ egwu onye ọna na-atụ egwu ịghọtago ị na-atụ egwu na ha karịrị ancestors were dị powerful if not ị na-eze ancestors nwugolo anwụọ ndụ ndị akadụ ndụ ị mara ife ahụ ị na-agwa Ebuka Obi achọrọ nke igwe ndị isi ha n'ebe ha na-ekpe alakụba ị mara ife ahụ ị na-agwa ụmụnne anyị ịgbarụ Christ Embassy gba ya daanụ jelu gote ife refinery gbara ọkụ gba ihe ka the rest wuru history. Unu bụ ife unu na-eme not until Ebuka Obi decide ya ka ọ gbaa ya n'ụlọ film unu wee gbafuo wee device ya means okay ka iwe mara a na-eti onye mmadụ nji ya eti kumuyi were eme nonsense o nweghị ife melu o ji wee end ya program ide mimiki Evangelist Ebuka Obi baloshuze o mechiri nke Ebuka Obi baloshuze ọ ife mere ijele ka ọ fụrụ ịghọtago ife mere ijele no my brother ha amaghị the meaning of religion and ha amaghị the meaning of ịsị na mmadụ dị religious ọsọ ndị Christians ka ha na-afụdo religious because of ife mere ijele ka o ji wee si n'ide mmi ka Ebuka Obi gbakpuo na lọshuze mana ya mere ofu ụbọchị ọ ya emeta nke Lazarus mmụọ ka ya eji weta ya ekwe maka Lazarus mmụọ ka ya eme ya ife wee kwe na Ebuka Obi wuri ebere ka ọ na-emerụ ha Lazarus mmụọ ka ya eti ya eleke wee kwe na Ebuka Obi wuri ebere ka Ebuka Obi na-emerụ ha ịghọtago ọ ife Lazarus mmụọ ka ya eme one day ọ ya emeta nke mmụọ ka ya eji wee gbanyere ya fim ọ gbafuo ka igwe nwere na ha na-atụ ụjọ ha amaghị ife ndị alakụba dị capable of doing etu akịta ha si wee mara n'ife Ebuka Obi dị capable of doing ha wee zebe ndụ etu o si eme oweta ebe Kumuyi na-ekwu okwu owere okwuchita nke pịa ya osete ebe Joshua Salzman na-ekwu okwu owere okwuchita nke pịa ya o nwere ndị nchọrọ ka o setata idi a were okwuchita nke pịa fa o nwere ndị nchọ ka o mee ihe ebe ọ na-ada atụ egwu ebe ọ na-achọ ịkwanyere onwe unu ugwu ebe unu chọrọ ịpụta na edisgresi onwe unu na-emepụsịcha onwe unu ife unu chọrọ ide eme 1.5 million onye ọwụna chọrọ accept that challenge accept or don't even talk to me mee na page I want to see it na your page tag ya m na that page ka anyị nyere gị aka chi ya ọfụma ịkụ aka anyị nyere gị aka mee ndị mmadụ ege ntị the rest will be history chọọchị gbara ọkụ factory gbaa ọkụ refinery gbaa ọkụ company inject goro how many billions of naira gbaa ọkụ ụnụ mọkụwa chọọchị mọkụwa onye nwe chọọchị mọkụwa ndị na-aka ụka na chọọchị chefuzie na onye nke a factory ya gbara ọkụ do even more religious than ndị narị eje Christ Embassy so na ife mere expect ka ụnụ mọkụ gwa ihe if not for anything na onye nke ahụ sori na problem Nigeria nwere tata onye nke ahụ so na adụghị mma enwere na buy today enwere so many reasons kpatara ụlọ ya rie ji wee mụ ya amụ because na ndị ahụ so na ndị ji the destiny of this country n'aka fa o nwere ife ụnụ many things ụnụ supposed iji wee mụ ya amụ ana ụnụ amụghọ ya amụ ụnụ ekwu odo report na obere eme Christ Embassy agbamaghọ ọkụ ụnụ apụtago na report onye gwara ụnụ nwa dịka amaghọ kunu si wee mara amaghọ ịghọtago kunu si wee mara amaghọ Dangote refinery gbazie ọkụ ụnụ gochi ugbi pụta na mọkụ ya ụnụ nwee so many reasons ụnụ ya eje mọkụ ya ụnụ chụọ na agwa na ọkwọ na-eme n'oso n'ọnụ na-ekwu na Nigeria nwaanyị na onye uzugo pawa ahụ ha ji wee na-eru uru anyị nwaanyị na onye uzugo in fact ụnụ nwere reason ụnụ ya eji wee mụọ onye ahụsụ ụdị ife ahụ merụ ọkwa ha na-eme n'ọha na-achị ọkwa ha na-eme n'ọha ụbaba ka ife kpatara ha ji wee nọrọ ife dị otu a mee ha stop ya na nke egosigo ha na reality karịrị ya kwuo unu so many things unu ya ekwu unu agwa oge ọrụ na-eje na-akpụ isi ala mmadụ anya nụrụ n'ife ha na-ablọk ilo na-ede ife fa na-eme ịpụta ịcha alụfa jewara ebe ị na-eje
Ime so many reasons here ji wee gwa ya okwu. I want you people to say it. Achọrọ m ka unu gwa ya na ọkụ unu obi 1.5 million ka ha gwa ife eji ntị oke eme n'afịa. Ka ha gwa ife eji ntị oke were eme n'afịa. Ịghọtago? Yes, 1.5. Franco Welabi said I'm betting 500k to the challenge. So iti ye kita na 1.5 or 2 million. Obro ni need lega. Meye I will say because of ife and remain at higher institutions or a lot of ife and remain at some of our secondary schools. I asizie ụmụ anyị eje na akwụkwọ na education adịghị mma. I asị ụmụ anyị eje na university na education adịghị mma. Maka na engineer no so many structures. I will add more 1 million. You see, I am betting 2 million. You see, so 2 million plus 1 million, 3 million plus 2 million, 5 million. I know all these people who bet they are capable. They are capable. You will take a tina na debe na knowledge. Onyamuma harenji accept this challenge. Mathias you need lega. Ki weti kwena Igbo Love Themselves Charity Foundation. Wori enyeru ndomena na buze eziokwu aka. Accept it. Emane tu ahisi ada aba na yo page ina aba hit ya na esu. Achọrọ nke isi etu akwa nwanne anyị dan je gote n'ọkụ. Yes. Jee chọọ onye isi ndị alakụba ofu onye n'ime ha tii wota picture ahụ ha na-eji maka ọ na-akọwagola anyị Jesus Christ kpọrọ anyị afọ onye ahụ a na-ese nọ Jesus ọ na-akpọgola anyị afọ. Achọkwara nke unu jee wota. I will give 1 million tomorrow morning if you can post the video, reach me on WhatsApp. You see, Wilfred is saying who may video to send the area na WhatsApp. If each go WhatsApp number, send the along come forward or in your WhatsApp. Yes, send the along come forward or in your WhatsApp. Onyaho nde alakuba na-eti na-akpọ ya onye ahụ ha na-ekpere. Unu edi gibodori mara afọ onye ahụ. Kwaso na-akpọ n'ala ya afa onye ahụ na-eti as image of Jesus. Ma onye ji wee atị mana Jesus na-asụ Igbo. Unu akpọ n'ala ya afa ndị niile a. Onye nke a ndị alakụba na-eti kedu ife kpata nọ n'ahịa gwa ya afọ onye ọgwụ, gwa ya onye obodo ebe ọ gwa ya ife ọ na-alụ n'obodo ahụ. Tiinu pikshọ onye ahụ. Ha masị unu kpọzie tisienu pikshọ onye nke ahụ ka unu kọtọọ ya. Kọtọọ na ihe na ịmanụ na-egwu agha atụ na ịmanụ na ịkachọrọ ebe akpagharị friri n'obodo a. Na ịmanụ na ịchọọ ka ịdụ scared of your own shadow. Na ịmanụ na ịchọọ ka ịdụ scared of your own shadow. Ma ị nụrụ na ha I'm betting 1 million Chidebere Ejiofor ego achọwakwu na 10 million. Ego achọwakwu na mmiri 10. Kele ebe ụnụ nọ mastano barely 2 days or 3 days ka these two things ji wee mee. Ọpụ n'odumeje ebulu amụma mwolie na amụma odumeje ya dụrụ ụnụ into ịmabata n'ime ụnụ gbafuo mee ntị ka ọnụ na-anụ ọye. Ebuka Obi ka unu chọrọ ka o bu amụma ka unu wee kwuo okwu nye unu achọghị interpret amụma odumeje buru maka that refinery or because no odumeje kwuru ihe and not Ebuka Obi ka ọ because of onye odumeje kwuru maka achọrọ m ime ife na-atụ unu egwu. Yes, or because no odumeje kwuru ihe ka unu ji wee gbafusi ya ka ọ because of onye odumeje kwuru maka I am asking because nobody want to talk about it. We know today ndị mmadụ ka na-ekwurịta ejike moment of truth ka na-ederịta maka Christ Embassy agbara ọkụ. Ejike onwekwuru ọ na-agụkwọ news. Ejike ọ na-agụkwọ news. Ọ na-agwakwa ya na Dan je gote refinery gbara ọkụ. Yeah? Exactly. Okay, Patrick. Exactly. Ikwurie so accurate. Kwonu ye ka mmụọ tiwu na egwu n'isi ozugbo ọnụ na-amagolo ụka. Ọnụ na-amagolo ụka. Ọnụ na-ekwu na ife kpatalụ alụ ji emebe anyị because of na ndị ụka na-preach forgiveness. Mana ọ na-amụọzi na other forgiveness ndị ụka na-preach ka unu ji wee dụrụ. Ọ na-amụọzi nọ because of ụka ahụ peace and the tolerance ahụ ndị ụka na-preach n'ọnya ka unu ji wee ka nọlụrị.
na ọ bụrụ na ụka na-ekwu wota isi bịa wota isi na onwe onye n'ime ụnụ ka ya na-ewelu tata. Ịghọtago unu amaozi na ọnwụ na ụka na-ekwu jee wota isi bịa wota isi etu unu nwa si ekwu na ụnụ ahịa nụzie na ọ bụrụ na ụka chọrọ ide yuzu the same method ndị alakụba na-eyuzu were treat the issue of ife unu na-eme. Because ife unu na-eme n'ebe ndị ụka nọ, ife ndị alakụba na-akpọ blasphemy. Ịchọzie jee gụzie ka ị mara ife were reward fee n'ebe ha nọ. Ịnọkọta etu anọ iwepụta onye ha na-ekpelu kọtọ ya si na omelugono. Egwu aha atụghị a sịkwara na ndị ụka na-akọta ikpere alụsị as far as information niile anyị nwegoro abụlọ culture ndị Igbo. It is not the culture of ndị Igbo. Ikpere alụsị, almost alụsị niile dị n'ala Igbo bịara abịa ebutere ya ebute, ha nwee root. Ụfọdụ ndị eji mmadụ wee hibe ụnụ chọọ na ada ụtụ na ya wee ruo echi niile, mana ụnụ ma n'eziokwu alụsị is not a thing of ndị Igbo. Yes, alụsị abụrụ a thing of ndị Igbo. Cha ndị Yoruba ka anyị mara anya alụsị sef. Ndị Yoruba ka anyị mara anya alụsị. Ịghọtago? Ndị Yoruba ka anyị mara anya alụsị. Alụsị niile adụ n'ala Igbo, ma mmụọ ọcha na ndị otu niile, ma ivunu God of Thunder, ife niile ahụ wu mbute ka eji ebute arụsị niile ahụ bunata ya n'ala Igbo, were ụfọdụ wee fiwe ụfọdụ. So onye sị ya ekpezinala alụsị iche na ọnya ahụ maka na ọgụnụ, it is not ife ndị Igbo, ọ bụrụ ife concerned ndị Igbo, or personal belief ndị mmadụ ji ebunatagasị ya. It cannot be collective. Ịghọtago? Mana ịpụta ịkwụwa Jizọs ịọndres ya onye nke ọzọ kwanụ kọnime ọnụ nwe similarity with onye alakụba enweghị ike ịkọtọrọ Jizọs. Ezigbote onye alakụba enweghị ike ịkọtọrọ Jizọs. Ịghọtago? onye what I can never stake my hand into is religious debate and discussion. That is good for you. It is good for you. You want to go? It is good for you. Okay, hell. Ndị anyị na-agwa ahụ ndị kala obi were ọkpa ha na-abụ wụbata n'ime edo nna emeka ya ma eni elu na ọhụ ụjọ ka ha na-atụ, ọkwa ụjọ ka fa na-atụ. Iti kọcharis kịta ha amapụta debe kọcharis kwuo n'uye na that refinery gbara ọkụ. Unu nwelu all the need reason unu suppose iji wee kọ ya ọnụ, mana unu ekwe ha akọ ya ọnụ. Unu gbafuo kọọrụ ya ọnụ, kọọrụ Chineke ọ na-ekpelu. Unless one na basically na Nigeria is all about ndị Igbo. Nigeria, is it all about ndị Igbo? Problem in Nigeria is religion. Religion now also Christianity. Also Christianity. Every folks religion, which is in common na practice. Mathias Ezeaku a branch of it in Ojoka. It is still religion. Nkono na practice follow into folks religion. You know that go? When Christianity, when Kenda Lakoba, when so many other religions are practicing in Nigeria. So when you are talking about religion being the problem of Nigeria, are you only restricting it to one? As much number of people who live in Nigeria, if not more now, self. Edalogwi. Emechigo ọnụ, ị na-atụ egwu ude egbe, ị na-atụ egwu ude egbe ka ị na-atụ egwu. Ịghọtago? No, I do worshiping ka ha consider their culture chena ya mahụ going back to their root. Mana ha nọ today masacha anya zawa agba nkwụ na Lagos. Ọnọpụta ịbịa justify ye abịa na anụ nwaanyị Igbo, anụ nwaanyị ndị Igbo ugboro ịbụa ka nwata nwaanyị na-eje ebulu mmanya bidie. Yes. Odumeje the prophecy. Yes. Franco Welabi. Odumeje the prophecy about that Dangote refinery baloko before if I were only the prophecy to na Facebook. Idi gekete efie. Yeah?
ugboro ịbụa ka nwata nwaanyị na-eburu mmanya eje ebe idie na omenala Igbo according to ịlụ nwaanyị be nna ya ọsọkwa ya wụlụ nọ nwa tolube ọnkụ ya ụbọchị ọ ya anụ dị na ngwuru be nna ya ka ya eme ife na agbalị enweghị ike ime ebe onye ọzọ enweghị ike ime ebe ọnkụ ya olese na ha na ọnkụ ho because ọrụ na the same place ịghọtago emegote ebe ọnkụ ya o nwenahụrụ ndị agha ejebe n'ime be nna ya ọ n'ime ngwuru be nna ha gboro ịbụa ka nwata nwaanyị ya eburu mmanya bịa bidie nke izizi wụ ọ bụrụ na ndị chọrọ ime ego nwaanyị duru nwaanyị ya eburu mmanya jee bidie nke ịbụ ahụ na-akwa nkwụ ụzọ ife na-abụ ahụ be nna nwaanyị ka a ya eme onweghị mgbe ejikwu n'ihi eme Lagos ọkwa mgbe ịga ọfọ be nna nwaanyị ka a na-eme ihe be nna nwaanyị ka a na-eme ihe o nwere some element of our culture onweghị mgbe omenala kwuru n'ihi eme ihe outside our area ekwughodi ya yes justify nwata nwaanyị isekpuru ala buru mmanya bidie na Lagos justify nwata nwaanyị nna nwata nwaanyị ịgọrọ ya ọfọ na be na Lagos na ọdụ ka isi na-eje gbafe ngwuru nwoke na ndị nna ochie nwoke eje gbafe ngwuru ya be na Lagos ọ naghị ejebe nata ozu nwaada na Lagos ọ ife oyili so there is no justification hapụta ebe faya ekwu okwu ha ewolu super glue nyachisicha ọnụ ha were aradite mechisicha anya fa religion Nigeria so Nigeria ụsọ ndị Igbo bi na Nigeria and religion do na Nigeria only Christianity mọọkụ ọnụ Dangote na ego ndị mmadụ steeki ihe erugota million yes mọọkụ ọnụ Dangote jụọ ọnụ Dangote na Nigeria ahapụrụ go to him gbanye ya mọọkụ ọ na-jụọ na ya kelee ebe Chineke ahụ ha na-ekpe elu ụnụ ma afa ya jụọ na ya kelee ebe onye ahụ nọ refinery wee kpọọ ọkụ jụọ na ya achọ nke ụnụ jụọ ya ajụjụ a tiinu foto ịmazi ife ihe eme tii foto ebe ha na-eme tii pikcha ebe ha na-ekpe ekpere ọ ya dụrụ attention ha tụ ife ị na-egwu pịara na emo ndị hama yes pịara na emo ndị hama unu meghepụ ọnụ Christ Embassy accident mee ndị ụka nwee ebe ọkụ gbara ndị ụka mmadụ anwụọ ndị ụka Mr. Ibuli ahụ ndị ụka Mr. Ibuli ahụ ndị ụka Dangote refinery gbara ọkụ kelee ebe unu nọ odumeje ebulie n'amụma unu achọ ọdụ ka unu pịa odumeje monde ha ma n'amụma ahụ o buru egwu na-atụ unu unu asọ ọdụ ka unu pịa odumeje nwee na-ajụ unu ajụjụ or because of no odumeje eburu amụma ahụ and not Ebuka Obi ka ọ nọ onye obula amụma ahụ maka eke unu na-atụ ụjọ I want to know because na onye ahụ so na onye ji the destiny of this country n'aka o so na ndị a na-adụghọ mma n'obodo anyị nọ na ya so all enough reason unu ya eji were mụọkụ Chukwu ahụ ọ na-ekpere in case ọ bụrụ na unu aghọta akwụkwọ aka mgbakwakwa unu again mosque ebe ndị a na-ekpere okpukperechi onye alụgolu n'ugwu Awụsa karịrị akarị ada agụ ya ọnụ ọ karịrị akarị ada agụ ya ọnụ yes ọ karịrị akarị ada agụ ya ọnụ ma ọ this particular one ifuru alụ na Lagos Island that central one ebe a o so tinye ego mgbe alụrụ ya yes why not na ụnụ anyị echetadoro ndị ha mechisi ife ahụ mee ka ọ bụrụ factory ụmụnne anyị nọcha n'ugwu Awụsa ha ya achọtacha ọrụ na factory niile ahụ onye ka ọ bụ na dike ị na-ebu ihe expo
In a big expo. How I like in the mother expo. How I let them figure it out. The camera go on this year. Then I miss na Ndalakoba. Gwa mechisia unebeni na ha na-eje ebe alakoba. Turn oil to factory. Gwa no ha na onye ha na-ekperu ha na-akpa afa ha na-akpọ isi na onye ahụ powerless. Na ije ebe ndị ọcha, be ndị ọcha na ebia na Europe na ebia na America because e believe na nke ha bekwara abịa. Etu nke anyị si wee bịa ntunu sikwu ka nke ha si wee bịakwa. So, gwanu ha na onye ha na-ekperu n'ọdụ powerless. Gwanu ha ya. Nwanne anyị nwoke refinery ya gbara ọkụ. Mụọnụ ya amụ gwanu ya na onye ha na-ekpere abandon ge ka o wee fụ na Nigeria hapụrụ go to him. Na onye ha na-ekpere nwe power. Then wepụta na ofu onye isi alakụba ụnụ ma. Kọtọ enough reason unu ya eji wee konda ọnụ too much. Ịghọtago? Enough reason unu ya eji wee konda. Dave Mark ama nne ya da meghalị na meghalị ka agwọ na meghalị Africa should evolve. Africa also ndị Igbo nke a na-ekwusa efe n'ọhịa. Even ha na-emeche since ka ị na-ede something maka ife a na-ekwu egwu ka na-atụkwa ngụnwa. Ikwukata na ihe like ikwu okwu gbasara religion na ihe eme argument. But you are here talking. You are here now talking again since njeme program. If you need I don't like engaging myself in the religious debate or this. But you are here still talking. I'm only in Africa. Odumeje travel to UK and behave himself. But if he comes back here, he start making noise everywhere. Africa should evolve a bit. HNS in religious debate. Kerifi na-ekwu here. Ọkụnụ si amegharị ka agwọ. Africa. Also Christianity with religion non-Africa. I am asking you. In my idea no religion non-Africa here yawo. In wa anything bad about Onyisi okpukperechi ha or Chineke ha na-ekpere ekpere. Amaru isi mapụ ya na mo weworo putetu wo. In my idea. Ana m ajụ ajụjụ. I want you to talk about them. Onye ka iji wee bet ye guy better here. How special people. How are they so special that they are untouchable that no nwere onye ya gwa ha okwu. Achọrọ nke ịkpọ afa ha. Talk down on them. Ka mmadụ nọ na mmadụ ahụ screenshot comment gị ebe a mepe profile if iruo na ya shọta ahụ na-eji fake account. Ha gbago na ha ka mara ife obodo na-enye. Akpọta ha ma ife niile na-ekwu ebe a sinsi. Kwuo ọga achọrọ nke ide ya ede ya ịmacha afọ onye ahụ ha na-ekperu dee ya kwuo na onye ahụ enweghị ife ọwụ n'ọwụ fake. Yes, kwuo ya gwa m ọsọkwa m akụkọ ọ ka na-agbagharị onwekwa onye ya eri ego a itiri. Amikebu esta ama nnụ. Ama na ego a itiri na o nwere onye ya eriri that money n'ime fa. Yes, I am above those nonsense. Okay, go and sit down in one place. Ekwekwana ka nwa gị woto na ahụ ya. Ekwekwana ka nwa gị woto. Ịma na nna da abịa in disguise. I don't want to talk about this. I don't want to this. I am not this. Una na make agwọ. Onwe ka esi wee nye ha ụnụ slightest opportunity. Una mara ma drop sha ikwu okwu gosikwa ebe ụnụ nọ. Una na megharị ka agwọ. I don't want to talk about this. I don't like talking about this. Iwepụ anya ọkpara ikwu okwu. Ọkpara ikwu okwu. Ọ ga-kwuo ife mgbala ụgwọ na ịmara na ịbụrụ a coward. Anaghị ekwu okwu ndị na-ekwu okwu Nigeria na-elimit etu only Igbo Land. Ngụnwa imagine Africa. Ime obodo nọ gasị na Africa do highly dominated by this particular ife dị ma ị na-ekwu. O nwere obodo nke ya wee nwa akọrị akọ onye isi obodo ha ya eji aka ewepụta egbe na akpa gbawuo ga-agbawuo enwe anwụọ na enwe anwa kwuo ya. Enwe anwa kwuo ife a achọba obodo nwa
ọdụniwu obodo, ọdụniwu like constitution obodo is made based on that okpukperechi. Are you aware? Etu a constitution ndị Dubai, ndị Saudi Arabia na ụfọdụ ụmụ obodo Arab a si wee do made based on this okpukperechi a na-ekwu. Ịma na o nwere obodo nọ n'Africa do like that. Talk about Burkina Faso na ndị otu e. Jee ụmụ obodo ahụ, iru obodo ahụ ka ụmụ ife ya na-akọ ebe ahụ ka efife ya emeghị. Ifu na akọtọnarị nke ha na-ekpelu kọtọ nke anyị na-ekpelu ebe ahụ ifife ya emeghị. Ka ha kụziere ụlọ akwụkwọ ọsọ na Naijiria ka ọ nọ na-awụ ala niile a na-ana free. Ọsọ na Naijiria ka ọ nọ na-awụ ala niile a na-ana free. Ifu na ịwụ ya ala asef na Amerịka ịya aba n'ime. Ịya aba n'ime. Ịpụta na Amerịka na-achọ ka instigate this particular religion against this one. Ị ga-aba n'ime. Gosi na onye ọ na nwee freedom and right to worship any God ọ chọrọ worship. Ifubughodi ife a na-emeki jest of you. Emeki bodu jest of you. Jụọ ndị mmadụ nkụ ọrụ ya ka m si akụ ya ndị ọzọ ya confirm. Ọ na-ada ewu na iwe na na-emeki mockery of you. Ọ gaghị Mathias ịmụọ ka o si amụ ndị mmadụ amụ. Ịmụọ ka o si ọ narị enye mmadụ opportunity to speak out. Ọ narị enye mmadụ opportunity to speak out. Ịmụọ ka o si amụ ọkụ ndị mmadụ. Every day of his life ka ọ na-amụ ọkụ ndị mmadụ amụkwana na nga ọmụmụbele oge akọba nga ọnụ akọba. Ọ dụghọgụ m isi na my page pụọ. Ịma na ife unu na-eme emuo na etu ahụ na na-epe. One thing you notice about me, ịbịara ịsụ bekee, ịbịara ịsụ grammar na my page. Ịbịara ịsụ grammar na my page. Mathias unu amụ ọkụ mmadụ every moment from town. Onye amụma arenji mocking. Ha ncha niile ewu mocking. Ngo ma fact in a state. You are stating the fact for yourself. Ọ ka gwa mmanụ isi ebe a pụọ because you don't belong here. Ị na-anya fụna ọsọ ngụ wee na-edegheri ebe a since. O gosiri clearly that you don't belong here. You don't belong here. I am here giving you a challenge though capable of making you a millionaire. Nọrọ here na-asụ oyiwo. Nọrọ here na-akpọrọ anyị Africa jikwa sị, world jikwa wee sị, America ji wee sị. Ị like ihe ego. You don't like money. Ị chọrọ ego. You don't want money. Eyiri ngo onye ya bịa paintie a nice world were ife nwere ka o so wee duzo ya n'ime. The moment you throw it down, the code onye ozugbo wepụta okwu ahụ dị ya n'ime. There is no onwere onye na-abịa na my page a zo nwa ezo. The moment he did comment, the code ongu, he did comment from neutral point. I know that need neutral. He did here maliciously. I know. Izo okwu n'ime ihe. The more reason ihe ji na page apụọ jee na nke ndị believe on it. Ọwụ na unu kwetara na everybody must not be religious. Maybe nke unu na-eme hapụ ndị ọzọ ga na-eme nke ya. Aya arrive at ebe anyị nọ. Ndị na-eje amụ condemn godu na amụ Christ Embassy Church amụ. Ikpebu ha condemn ya ehi a. Ị nọrọ ebe a na-edogorogo grammar since. Nọrọ godu ya condemn ndị na-amụ Christ Embassy Church amụ. Na ndị ahụ ahụ right ide ekperu Jizọs ha na-ekperu. Nọrọ godu ya condemn ndị na-amụ ha amụ. Ọ ka na-eme ndị anyway. Edesi na comment ebe ọzọ. Ide comment ebe ọzọ ablọngụ ọgụ. Don't distract me. Ide ha comment ebe ọzọ. Ahụ comment nwere something to do with it. I will block you immediately. Ka ị marụkwa amalụ. Ide ha ya again nkwụpụ ụlọ ọkụ na page ya. Ị ghọtago? So, as I was saying, close to 10 million now. Onye kala obi. Ị ghọtago? Onye kala obi. He accepted that challenge. Onye marriage, they can go why you accept that challenge. He would if to ka ebe ofu clergy ndị Hausa na-ekwu okwu. E happy okwu gata okwu maka onye ha na-ekpere. Iworu board ahụ pịa ya kpọọ ya lion, kpọọ ya onye asị, kpọọ ya Linus ntị si ada akpọọ ya kwuo n'otu wuo n'onwe. Eghọtago? Then ihe ede jee wota a version of that akwụkwọ ha na-agụ. Wepụta ya suwo iwo na esuwa grammar na kọtọrọ onye ahụ ha na-ekperu kọtọrọ ife niile baba then Mathias jee wota ebe ahụ ha na-alụ ha nwanarị ewepụta ego o nwelu ebe ndị a na-ekpe ekpere do na Zambia nwa ahụ ha rigoro
wee je wụta star ịtọ ka star unedu n'elu ebe ahụ awụrụ m ọgaranya ife ahụ pure gold ka ha tiri n'elu ebe ahụ efuzie nke dị na gate pure gold, how many karat gold, pure one ka ha tiri n'elu ndị a narị ebupụta ego wee ruo ebe ha na-ekpere ekpere ọ bụrụkwa ife anyị nwa na-eme o gọọmenti steeti ya gasị narị ebupụta ego tiri wee ruo ebe ha na-ekpere ekpere ije na obodo dịka Saudi Arabia and Dubai ọ gọọmenti rụrụ ebe niile ha ndị a na-ekpe okpukperechi jee mana Burkina Faso jee na Libya jee n'ụmụ obodo niile a do dominated by okpukperechi ya na-ekwu ọ gọọmenti ha na-ebupụta ego were finance ife niile a na-eme ebe a ọ na-ịmahọ constitution and the iwu niile na-achị ụfọdụ obodo a do drafted out of that akwụkwọ ahụ ha na-agụ, out of that guideline of akwụkwọ ahụ ha na-agụ. Even in Guinea, thank you. Are you not aware? So when you talk about Africa, when you talk about Nigeria, you should know that Christianity is just like how many percent out of the whole of Africa, man? How many percent can have there? How many percent? Most of the countries are dominated by Ndalakoba. Are you not aware? So in a mundosa, in a mundabere, I will go say, no mundaye, ne Balakoba keta have too much. Have too much. A goro call keta, Madamolabu. Kenopunu welu yeku, unewe hoku. Church baloko, ono master. Refinery onye na-akpụ isi Alakoba gbọọkụ bịakwazie n'ụmụọkụ ya jụọ na ya kelee ebe chukwu ya ahụ nọ na chukwu ya ha abandon gị na a na-agwa ha mechisi ife ahụ converted to factory ka ndebe anyị nwee ọrụ na fa ya ekwe. Yes, mụọkụ kwazie na ihe unu wola super glue nyachi ọnụ were aradite nyachi anya jụ na ụlọ anya afọ ụzọ jụ na ụlọ anya ekwu eziokwu ụlọ tatalụ ndị ụka anya. Thank God for Ebuka Obi and Zion. Thank God. Kwota na ọwụrụ na ha pụtahụ yi unu egwu gosi unu na mmadụ nwe ogodo ewuru ata gosi unu na etighị otu ichi da ka ọ na-awụ yala na ọ ya data ego unu wee nwụrụ akọ wee nwe akọ n'uche nke izizi akọ n'uche chapter 1 verse 1 iberibe izin na mkpokwu izin na ofeke izin na godo n'ime ụlọ unu gbara ọgwụ unu nwụọ malụ na mmadụ nwe ogodo ewu na-ata. Yes, imagine ọ bụrụzie na Christianity na-eme half of ntu ndị Alakụba si eme. Yes, imagine na Christianity just sọsọ aka na ntị nkịtị ka ha dọrọ ụnụ onye ọ na-agba ka ọ kpee ha. I dare you people ofu onye I dare you people ofu onye wuru boldness pụta bịa ihe ga istekele. You see, onye dị ka ọbụna dike ndị abụfa na-ewepụta egolo jee na nke Central adụ na Lagos Island iru ebe a ka ifife alụrụ ebe a chee ebe a ka iru ebe a ifife eji ego wee lụ onwere nke ha na-alụwa alụcha onwere nke a na-alụwa alụchasịcha ewelu goldu pentie ime niile ịbata ebe ahụ wuru gold, pure gold and oge ha ji emesala ha mere ifu na ụdị ọgaranya ọsọkwa ogo wụrụ onye isi obodo ya na village chee ha ncha niile ọ ka ha nwasi wee ha religious ha nwado. Frank Owelabi onye anọ n'elu ebe awụ Mobilistic Global Auto na-ele moto na America ịghọtago sistem o ji eme biznes nke ewu na onwe moto ishọrọ go na-ekwu ekwucha ịkọmiti ya ego o jee auction gopụtara moto ekwu agba ya ụgwọ shipu moto to Nigeria. So nọmba ya to that place onye chọrọ kpọọ ya na phone ka ya na-discuss ịghọtago all tested and trusted ịghọtano tested and trusted ọ nwanne anyị nwoke onye nke anyị kwa ịghọtago nke ahụ nke anyị. So ịghọtago ha nwanwe ndị ga-ebupụta ego were alụ ebe ha na-ekperu Chukwu. Ha nwa na-ebupụta ego were alụ ebe ha na-ekperu Chineke ha ịbata n'ebe ha na-ekpe ekpere wuru gold design ebe niile ifu ego n'anya ọcha ma ndị na-eme exchange ma ndị na-eme ife oge ọrụ ha eji wee mefe alụ akwa efu ha ncha niile ma nke buru na ọkada oge alụ ha efe ya ọpa ka ya rituo bupụta ife oji asa ha
do highly religious. Man unu mechiri ọnụ. Unu mechiri ọnụ no ụka jigose, ụka jigara ese, ụka jigose, ụka jigara ese. Do incident of ebe ọkụ gbalụ akpụrụ ofu n'ọnụ hapụ nke ọzọ mee nke ọzọ ọdụka ya si no exist ho. I intend to imitate this program aka, and I think I will end this program here for a reason. Tomorrow we will continue, but I ain't go challenge. Onye chori accept or then we will talk again tomorrow. Mobilistic global auto, tested and trusted. Chetapu ife ngwalogo go according to system nyanwa ji arụ ọrụ nke go na ekwu bie maka moto onu chọrọ i deposit eri ego according to ntugo na esi wee agree te ego pụta moto ego sigu moto ifu moto ekwu agba ya ụgwọ moto ga abataba all system nyanwa ji eme nke ịghọtago. So when you text him or when you call him, you will discuss with him. But this one is our own. Tested and trusted. Tested and trusted. Amobishuku. Tested and trusted. You got to go. Oh, nya malu kosi eme mari venine. You got to go. So, kai patronize one nine woke no onye nkai. Aya dey promote business in the nkai. Ndemu ife ha na-eme. You got to go. Let us patronize him and support our own. You want to go? So, among no will send their request. Can you room for people to join? But then I will be rounding it up from here. I'll be rounding it up from here. Ayeti go Tibet. Onye okazili obi, ya bialie the money. Okai obi, bialie the money. Monday ha madabaru n'isi, okwute dabaru n'isi, ezube kwuo na ọnọrọ dia. Okwute dabaru n'isi, nwa dike kwuo na ọnọrọ dia. So onye isi ọkpụkpụ ya accept this challenge. Ya bịa accept ya na ema na iwu isi ọkpụkpụ. He decline or ya. He send the request and accept ya, then he decline ya. Ọbụna dike send the guy kwazi request again. Unless it's going on a Facebook, I talk about mad. Unless it's going on a Facebook, I talk about mad. Tyson, is it here the program? Then, Ibatakwazi again. Okay, I'm adding you back. I'm trying to bring you in again. Go accept or go no. These are just content creators and actually go to Facebook. Monetization. Account here, they know what monetize area. Or condemn the charities na Facebook that they can never monetize any account. Ọbụna dike ezitie the program ịbatakwa again ọkwa n'ihu anyị ka ha niile nọ wee n'isi na Facebook nke kpọrọ onwe maazị ndị asị na ọ ya monetize nata page ya kedu ha ncha niile ebuzikwa anyị niile ụzọ wee jebe monetization ha ncha niile ebu anyị niile ụzọ wee jebe monetization ọ na ọdụkwa ụfọdụ ndị clergymen a ma kelafa ya fada ugwu and ndị otu content creators KC na ndị otu ha ncha niile ebeldamina. All those people, they are all content creators, creating content. Yes. The moment they point accusing finger at Christianity, people will begin to come to hear what you are saying. The moment you question over the authenticity of Christianity and Jesus Christ, people will begin to come to pay attention.
So many people there are not even coming to pay attention to Ifineku. They are coming there to criticize but that engagement with actual on their page. Content creators everywhere. That engagement to have more important than anything. That engagement. When you make a page, or local, or Jesus Christ, or billboard page, or monetize. Oriwe go na your ignorance. One feed na your ignorance. When they we go, it's not a melody former, or they melody former. You want to go? Onye ko bona dike. Ana na Attire since can na mbobata but network ado mma. I think na we will do it tomorrow. Omegide ife will they declined. I think na this program we will be drawing the curtain here today. Tomorrow is another day. Kabaneta Amala I am Manding Kemo. The Alon of Desis Empire. I can see you from up there. The Alon of Hinde. Kabane Amala Emma. Share this video. Kaba finish share this video because I will want them to respond to this particular program. Ichinine. You want to go? Onyo Kalubi. If I will do Kalubi. Wobata Onya Ndala Kobane Beru so Yibubu. When I'm Nigerian. It was religion. Yeah, I think so. No, let me my Facebook na da amakatane mekase. But let me try once more. So Ibubu mo ko Daniel je gotife. Mo ko Daniel je gotife. Mo ko na refinery agbaloko. Gwa na chukunda alakoba na ebelu e desert ge no abandon ya. Gwa si je tọnụọ unu ka ndị alakụba ahụ were ebe factory wepụta na ofu cleric ha kọtọ ọnụ ya ka ọnụ ya ọnụ gwana ya kọtọsịa na ya n'enu ihe ọnụ si na ọnọdụ fearless. I want you people to prove to us how fearless you are. Prove to us how fearless you are. We want to see how fearless you are. Ndị ọchọ nganok ndị alụ na-ekwere ọrụ gbata Christianity aga wota na owu na-ebuka obi na Zion na-asọ ka agbaịrị unu obere fi unu fụ na mmiri okwu na-egbu mbe ka kịta ụnụ aka akpara mụrụ amụrụ kịta ọ na-emezidi n'unu na-ekwu okwu na-asụ niile n'oge mbụ na ụnụ na-akpọghepụ ọnụ ka gota na-etinye na-ekwu a na-eji ụnụ kịta ụnụ na-adịzizinu kọshọn were ekwu ife ụnụ na-ekwu ịghọtago accept ọnụ chalenji a ka kpọtọkpọtọ gbaa n'ihu efi kata ya gaa ụlọ olu ozugbo ka elu ude egbe pịa ka elu ude egbe olesi na ọ ya apụtazi apụta olesi na ọ ya apụtazi apụta ebe Naijiria niile dị ụnụ kọsọ ndị Igbo bide the religion niile unu na-ekwu maka ya na Africa and Nigeria dị ụnụ kọsọ Christianity ụnụ about the other religion na ha na ịfụ ha nwa na-eme ife unu ya eji ekwu maka ha o nwere mgbe ewoji ofu nwanne anyị nwaanyị were okwute uwe onye side be ha. Thank God for Apostle Chibuzo hapụrụ that family today. Kedu ife unu niile mere unu mechisicha ọnụ onwe onye gwukwa ekwu pụta bịa kwuo okwu obi ka anyị on how strong and rugged edo pụta bịa kwuo okwu ka ndị alakụba gbanyere ofi nke inene ka ịma na na-enwe obodo enwe ka ịma na na-enwe obodo enwe ọwụrụ ndị otu ọnụ elu ha n'okwu ụna aha anụ elu na aha anụ ana onwe ha anụ ebe ọnụ ruru n'okwu ụna na-esigharị ọnwụ ma end this broadcast ebe a biko ka nnakpuo ọ ya dị echi niile ka chi fonu ka abalị ya mara anyị mma.